ka obodo gaa n'iru umibe. Ndị bi n'obodo pụrụ ịta n'onwe unu n'anya, ndị nọ na mba pụrụ ịta n'onwe unu n'anya. Onye emune nwanne, ibe ebu n'ikwu, ikwu ebu n'ibe, fụ n'onwe unu n'anya. Abịa n'ụfọdụ ezinụlọ Igbo, nwata buru ụzọ kpata ego oyibo ke ndị okenye ọkpọ n'isi. Okenye buru ụzọ o ji ihe ndị ọzọ n'ọlụ. Ya mere fụ n'onwe unu n'anya umibe. Ifunanya, ifunanya, ewo, ifunanya na-alụ ọlụ dị mma n'ịga n'iru. Ifunanya, ifunanya, ewo, ifunanya na-alụ ọlụ dị mma n'ịga n'iru. Unu ebuzi n'onwe unu n'ihi ego nwanyị. Gọvanọ ndị Igbo pụrụ ịta n'onwe unu n'anya. Unu ebuzi n'onwe unu, unu ebuzi n'onwe unu maka ọchịchị nwanyị. Ndị Igbo achọrọ ndị ọchịchị, ndị Igbo chọrọ ndị ndu, ndị nchi na-tinye anyị ọkpa n'okwu. Fana tinye anyị n'ọgba aghara, fana tinye anyị na nsogbu, fana tinye anyị n'owu ite. Fana achị anyị ga-efi Awụsa, fadịrachi anyị ka atụrụ, ebe achị na-achị anyị ka mmadụ. Ifunanya ka anyị ji eje, ka anyị ji ala ndị nchi na-achị anyị n'ọwa ike. Mana ifunanya